Fieke ketelani homa. Asin tata ba fieke ya ketelani homa. Ona ba fieke ya delani nama. Ifoma ye melani. Aku ya belani. Uba ya belani. Awele ya belage. Obodo abuni no obodo ahi ya bata ego tata. Ifoma ye melegi. Oya diri gi na esinu no gi na mma. Asim chim ya gozi anyị. Asim chim ya gozi anyị. Mepela anyị ụzọ. Ka ụzọ gị niile mechiri emechighela oge. Ka akwa niile na-ebe ka ọ tọọ n'ọlụ gị tọọ ọchị. Afịa ga-ada aga ka ọ gaba. Ọlụ ga-ada aga ka ọ gaba. Ebezina akwa. Ama na ọ dị isi mana ebezina akwa. Ama na chigi ya console gị. Ya console gị. Ọ dịghị isi, but your chi will console you. Ya console gị. Asị m na ị gaghị eluzu mmadụ na December. Ị gaghị eluzu mmadụ. Your family will not lose somebody. All the lost niile lost. Asị na tata na na-eweghachiri gị. Asị ọ ya agbanwere gị ibe akwa ọ bụla ọchị. Ọ ya agbanwere gị ibe akwa. Ọ ya agbanwe ọnọdụ ọjọọ na ndụ gị. Ọ bụla aṅụle. Onye ọbụla sị na ị gaghị enwe aṅụle. Onye ọbụla ya sị ka eke ya efu $1 n'aka nwa ote nkwụ. Onye ya remain pain in your life. Onye ya remain pain. Onye ya apụgo m ya ọnụ. Ife alịrị agaghị apụ na ndụ ya. Onye a na-atagodo anụ ọbara ya na-agba ya n'eze. Ọ gaghị afụ peace na ndụ ya. Ibiribe mmadụ. Ndị ahịa bụ ha bibe mmadụ. They will like to live their life and live your own life. You will remain in pain. You will not see peace in your life. You will not see peace in your life.